Bịa ka m si na zite. Yes, Mom. Gịnị kunu na-eme ebe ahụ? Mom, you see Malcolm. I didn't see him. Ọ na-efu efu. Gịnị kunu na-etili mkpu ebe ahụ? So, Mom, Hey, na gịnị me? Ka ibido. Kambido wine, ladies first. Ka ibido n'ime again. Wine, ladies first. Okay, ka ibido ịbụ nwanyị. Ladies first. Ngwa bido nwanyị. So, Mom, igwa mu ije basa akwa. Igwa Malcolm ije saa fele. So then, nenu ya, kamso chuku na be angry that isi ya je. Na emegin. Na be angry. Kamso chuku na be angry. Ọ Portuguese ka ị sụrụ ya? Kedu ife na-akpọ angry n'Igbo? Na be iwe. Kamso chuku na be iwe. Kamso chuku na be iwe. Okay. That isi ya je isa fele. All right. Because osi nga reda basakwa then. Osi. Nga reda basakwa. Nga reda basakwa. Okay, nga reda basakwa. All right. Then isa fele. Okay, nga reda basakwa. Then isa fele. All right. Ko reda basachala akwa. Gini me? So then, unwesi ya. Okay. Can just switch your duties for today? Kunu switch your duties. Gini ka na-akpụ switch duties n'Igbo? Kajo hear this one and hear that one. Kajo hear this one and hear that one. Okay, enyen. All right. Kunu nyecha that one gini me? So then we say, I'm just joking. I'm just joking. You singing? I'm just joking. Emuma? Emuma ka ala. You can make an explanation. Yes. Okay. Hey. Echedim ni kopugo. Ise na ise gini? I'm just joking. Okay, try kiss ya. I'm just joking. All right. The happy that you and now we are. Okay, the happy new way now we are. Okay. So then I went Jay downstairs. So then I'll pick up Mom. I went away if you go this. I went away if you go this. I went away if you go this. Mafupu mwanya. Ngwagwanum. So hapu clothes. Kwame J basa outside. Okay, hapu the clothes. Can you find out what clothes in Igbo? Hapu the aqua. Aqua, okay. Cockroach now do this like all the ready he make that in his new house. Kedebe cockroach wants to well go near? From outside. Yes. Okay, do ya na garage eba na parking. Jerry Megan. Jerry Pese Malcolm, so he will help me. Okay, Jerry Pese Malcolm. He pass you away so that you will get away. All right. I'm very sorry for Enu. So can just near that one and near this one. Or where see me okay. It is sure. It is sure because now I go this time. Man take go. Zite. Mechipono. Bia. Koyeli nkigi. Koyeli nkigi. Okay, nale akoyeli. Ine ekwu okwu. All right, kwu okwu. Mom, Jesus bido nenu when I have that actually switch duties. Actually switch duties. Yeah. Switch duties so Igbo ka ogin? Oh English. Gini bukwa ni Igbo maka Igbo ka anyị na-asụ ebe a? Actually nemu duty ya. Actually nemu ihe okwesi ime. Nne ya ihe kwesi ime. Okay, ọ chọrọ inye gị ife o kwesị ime ka gị wanye ife gị kwesị ime. All right. So si ka ime ya. Zite we si bịa ọsa gịnị ka ekpodere ya? Mba. Ka nsi ọsa gịnị ka ekpo na ihe anụnwa n'iru m? Isi gịnị? So that zite we si I'm just joking. Okay, ka ọ sịcha ka unu switch duties nwa inye ife ikwesị ime ka onye gị isikwaze ya ka unu mebe ife nwasị gị na egwuregwu ka ọ na-egwu. I'm just joking. All right. Iwe wee gị. Okay. Oru ebe I je downstairs.
nchọka m jee wasa fele ọ hapụ akwa n'ilo bata n'ime ụlọ ọ na-asị m ka m jee nye mụ ka ọ dee nyawa duty ọ sị gị ka ije mee gịnị biko Jizọs kwụghalịa mara mma ogbi ka ị na-aghọ nke ikpeazụ a isi na ọ sị gị ka ime gịnị it's not funny nge jụla kụpụo gị isi na ọ sị gị gịnị that is ọ bịakwakwala again ka ọ gwacha gị na nke izizi bụ egwuregwu o busa akwa asị ya jee gbasa outside na garaji bịakwakwa again wee sị gị gịnị gịnị bụ immediately n'Igbo ozugbo m chọrọ ka m jee outside ọ stop ụmụ si ana m agwụ egwu sịkwa ana m egwu egwu ọzọkwa si mba m chọrọ ka m rush outside ọ na scream wee na drag m iwe okay so asị m unu chim zitere mbụla akwa jee gbasa olo na garaji busa bọket o ji agbasa akwa batalụ gị na kichin ebe ị na-asa efere si gị ka unu chenji ọrụ gị jee gbasa akwa ka anya nwasa efere o bido oli n'elu wee gwaba gị ya ọ gwacha gosi gị na-egwuregwu ka ọ na-egwu ikwetekwu ya ị nọọla onwe gị na kichin na-asa efere ozuzurukwa ka o si ezuru melu bale maka ama m na ọ ya na-eme bale wee na-abịa bịarakwa na kichin wee gwakwa ka gị again ijebezi ọdọwa gị n'akwa ọkwa ya chim zitere m ọkwa ya ka o si mee ife ga-eme kịta bụ ka m si echukwu jee bụla akwa ahụ o dobe na garaji a jee gbasa gụwa daba kichin jee saa efere